Hello, welcome back to my channel. Kekunu mere, how you guys doing? N'ụbọchị nke taa anyị ga-eleba anya na ọnụọgụgụ n'asụsụ Igbo, numbers in Igbo language. Okay, anyị ga-eleba anya number 1 to 10, 10 to 20. Anyị ga-eleba anya ihe a na-akpọ thousand, million, billion n'asụsụ Igbo. Okay, anyị ga-ebido na ihe a na-akpọ 1 otu, 2 abụọ, 3 atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ, 9 itenaanị, ụfọdụ na-akpọkwa itoolu, 10 iri, 11 iri na otu, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 iri abụọ, 30 iri atọ, 40 iri anọ, 50 iri ise, 60 iri isii, 70 iri asaa, 80 iri asatọ, 90 iri itoolu, 100, 1000, puku, that is thousand is puku, 1000 otu puku, 2000 puku abụọ, tụ ahụ. Million nde, 1 million otu nde, 2 million nde abụọ, billion, ijeri, ihe eji wee mee gịnị wee mee gburu okwu. 10 bụ iri, 1000 bụ gịnị puku, million nde, billion ijeri. Ọ bụla nwere ihe gbagwoju ga etinye na comment section. Please echefukwana like the section, like and share, and don't forget to subscribe if you have not subscribed. What are you waiting for? Subscribe and put on your notification bell. Like and share, comment anywhere that you don't understand. Jide eme ahịrị okwu, jide eme mkpụrụ okwu, whichever way. Thank you. Bye.